ife anyị na-akụzi n'ụbọchị taa bụ ife gbasara Igbo kpọmkwem na ife bụ the taproot of Igbo traditional religion. Ya ife gbasara omenala Igbo, ife bụ omenala ọdịnala Igbo, ọdịnala iwe ekwutegodo ọdịnala ka ọdịbendị tupu ikwu omenala ka ndị si eme. Ife nọ n'iru anyị bụ taa ị na-anya nke a ka a na-akpọ oche mgbọ. Nọọ ndị ọbụla chiri echichi na-anọ na ya, oche a ka a na-anọ wee na-echi ọzọ. Nke a ka a na-akpọ ọbụla echichi ọzọ inwe ya onye the symbol of leadership, ya bụ the wand of a leadership or symbol of discipline. Ekwenyere ele gị okwu eke gị okwu the next bụ nye gị ife a. Then another one bụ ọfọ. Ife a ka a na-akpọ nwoke si na-eji ọfọ, nwaanyị ji ọfọ. Ife ọfọ na-alụ bụ ọnọdụ ka mkpala ekpere dịka etu a shofa na-alụ na ndị Israel. This is shofa from Israel. Ife a ka Moses ji wee divide the Red Sea. Ife a ka ndị Israel ya bụ efuo aja mgbidi Jericho ja. This is their high command. That was one of the one or the powerful sound apart from the Aaron wand. The second, this is ọfọ. It will always be ọ na-adụ n'iru mmụọ ọbụla, ọ na-anọkarị n'iru mmụọ maka onye nwe na-adarete any spirit ụzọ o si aga na ụzọ o si ana. Nke a ga a na-akpọ Ikenga. Ụnụ na-anụ Ikenga, aka Ikenga motos, Ikenga. Ofe ka a na-akpọ Ikenga, the strength, the power, the energy nọ n'ime mmadụ. The energy ife eji wee na-etinyeli ya bụ ife gbasara ebunu isi ka o ji eje ọgụ. Ikenga onye adịghị ile awa anya nkụ. So nwoke ọbụla bụ Ikenga, the right hand of a strong man. Onye ka eji akpọ Ikenga. This is the symbol of Ikenga. Mgbe gboo na obu ọbụla siri ike, nnukwu obu ọbụla na-enwe Ikenga. Nya na obu ahụ obu ada obu nwere Ikenga. So ndị Igbo emere ya that this is their god. Ọ na ihe a bụ nke ha na-ekpelu na onye abụ alụsị. Ife a mere ya bụ dike, ife eji amalụ dike. Obodo ọbụla nwere ya, Israel nwere ya, China nwere ya, obodo niile nọ n'ụwa, England nwere ya. Unu fụ nke ha taa famụnyechere lamp kọba na-eji emepe parliament. Unu fụchara nwere obodo nọ n'ụwa nwere their own tradition. Ọtọ ọ jọrọ njọrọ nne ka anyị na-akọcha nke anyị ka anyị bụ ndị Igbo. Ọ dụrọ mma ka anyị gazie n'ọfọ dịkwa mkpa.